na nne gị ma akpa m ya aka ndị nne m ama ogbe ezinụlọ ụmụelu uwe onye jila nne ya arụ ọrụ annere mba onye ọbụla leje nne ya anya anne bara urule eche ara mma m hụrụ m anne m eji eji mara ma chiekwa nne gị anne m eji asa m ahụ anne m eji enye m nri ọ gbasiri gị mee nwa nwanne achịkwa m yari anna kọkwala m chienu nwa Chineke kere ụwa biko ka gojiela m nne mụrụ mere onweghị onye ri anne Mrs. Adụmọ ume werele ezi nne onweghị onye ri anne mụrụ mere echema nka kpọma nne mụrụ nwa echimarịa kpọma nne mụrụ nwa Virginia eze biko ka gojiela m nne mụrụ mere Chief Mrs. Mata Chukwueke ọgbaghara kuleje nne ya anne ewu ihe ọgbaghara kuleje nne ya anne ewu ihe Lady Dozie onye ji na-akụleje nne ya anya anne ewu ihe nne ewu ihe ụmụ Owere anya amarana anne ewu ihe ọha na eze ndị Igbo amarachana anne ewu ihe Christian fada anya amarana anne ewu ihe injinia Maduru amarana anne ewu ihe ababa nna amarachana anne ewu ihe Honorable Mrs. Helen Pretty Messi US nne Ikrakada Lolo Victoria Opara enyi m onye ri m anya ka nne menyekwala m asị m na onye ri m anya ka nne menyekwala m yari anne akọkwala yeri anna kọkwala m yeri anna kọkwala m ọnwụ nnarị mma mama m ezinne ọnwụ ga-egbu nne ọnwụ ga-egbu nne gaje ma mmiri akwala m nne mụrụ mere anne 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 lelelelele anne Chineke gọzie nne mụrụ mere anne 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 nne mụrụ nwa Chief Mrs. Chineke chọrọ nwa biko ka gọziela m Onye mkpọda waka. onye ma akpara kuleje nne ya anne ewu ihe ọkpa ara kuleje nne ya anne ewu ihe ọkpa ara kuleje nne ya anne ewu ihe ebuza ajụ nwa ya ebuza ajụ nne anne ewu ihe Lady Helen Chukwueke Chief Mrs. Lucy Njoko anne ewu ihe Ezinne Evelyn Emesi anne ewu ihe Mrs. Madelinda Nwachukwu ka leje nne gị anya Mami maka echi dị ime ndị nne nwere ntụje jọ ndị nne nwe nwa mgbahụrụ Mrs. Patricia Chidiake ọkpagijecha ba nga ụla kpachara Adeziama US nne ashịa nne gị na ọnwụ nsọ bụ ihe mena ga adịdari ume owurakwa echi emshimaka elelelele elelelele elelele Honorable Chief Mrs. Helen Pretty Messi ezi nne Lolo Chinyere Komarụ nwunye ọbịa ọsọma ndị Igbo ewo anya amarana anne ewu ihe enyi m anya amarachana anne onye dịga ya ka nne enyekwala m Mrs. Madelinda Nwachukwu mami anne ewu ihe ọ garịla gị mma anne ewu ihe Ishagama onye chimarụla ndụ ya ngwa na so ibi maka o ji wee bebere ugwu mere ka echibe ebela nkukwa ya ịkwa yarịma onye chimarala ndụ ya nkwa lekwa ndụ rarama Ishagama si onye chimarụ n'ụyọ ya nkwa lekwa ụyọ rụrụma Chai si onye chimerila anyị ya nkwa lekwa anyị ririma Ajanta Amanta ewo enyi uchi mma gbọrọ
ajụjụ ebebelu obere keshibe ya ebela nkukwa ya obi na gbọrịmana ichekiriche nwelu mkpuo ichekiriche nwelu mkpuo ichekiriche nwelu mkpuo amada ụzọ ya chiferi njọkụ kama Aritex onye chimarala ndụ ya nwụkwa lekwa ndụ rarama onye azọ onye chimerila anyị ya nwụkwa lekwa anyị ririma onye rọ ya erie onye rọ ya erie onye rọ ya erie amasịrị ọrụ erie ka nwanne ebe m rụrụ chaga m sa nri nwanne rụọ ọcha ọgasa nri ifuru ọkwacha egasa nri mgbe o were anyị onye jinyere ezo nyere ya gbogbo ebebere ugobere ka echi ibe ya ebela nkukwa mgbọrịma abụji mee chai onye chimarala ndụ ya nwụkwa lekwa ndụ rarama yarịma injinia Sam dọkpụrụ onye chimarụ n'ụyọ ya nwụkwa lekwa ụyọ rụrụma asị m onye chimerila anyị ya nwụkwa lekwa anyị ririma Ishagama yi ga metegere gị akọmọnụ wee jọkwala chi m ajụjụ yi megbe ọhụrụ anajagharị si gọmrụ otu na ajụ simpe MD Kachas Group of Companies Injinia Emeka Chukwueke ya gashi krala gị daa onye chimarala ndụ ya nwụkwa lekwa ndụ rarama ka ụrụmome ụrụm onye chimarụ n'ụyọ ya nwụkwa lekwa ụyọ rụrụma Emeka Chukwueke ịmụ ha n'ada asị m onye chi ya erila anyị ya nwụkwa lekwa anyị ririma onye meganye lụwa ya ji achukwu ka nwanne alụmeche ndụ ọgwụgwụ agbasa gbọrịwana onye chimarala ndụ ya nwụkwa lekwa ndụ rarama ọsọle onye chimarụ n'ụyọ ya nwụkwa lekwa ụyọ rụrụma President Awaka Youth Association onye chi ga-erila anyị ya nwụkwa lekwa ọla dị kwuru mpanamak Proval mekelekwanụ ya gashie ndeni pere pere mabo ndeni pere pere ndeni pere pere mabo ndeni pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere mabo ndeni pere pere mabo ndeni pere pere ine ndeni pere pere mabo ndeni pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ibiela na bande pere pere ndeni pere pere were mara na ozugbo nde pere jeje ngari nke obe ndeni pere pere were mara na ozugbo nde pere pere west ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere mabo ndeni pere pere mabo ndeni pere pere Awaka mụrụ m nne ndeni pere pere mabo ndeni pere pere otu baba ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere pere ndeje chọọchị ndeje muche chukwu ụkwa nde pere anyị ka nde pere pere mmagbo mama Regina enwenye omeri mmi sokwa nde pere mama Rege mama Dr. John Nnadi nwenye omeri mmi sokwa nde pere pere mama Justice Pascal Nnadi meje
aga isokwa ndị kpere ekpere mama regele isokwa ndị kpere ekpere onye gbọtụrụ akparị mma nwanyị ọmarị mma isokwa ndị kpere ekpere lọlọrọ ji na nnadị onye anya egwe aga isokwa ndị kpere ekpere nne ndekele nwanyị ọmarị mma isokwa ndị kpere ekpere ọnụda nne sakletus nnadị nwanyị ọmarị mma isokwa ndị kpere ekpere ma bụ Ndeni pege pere mabo, ndeni pege olekwuru olekwu ego biche ndeni pege pere mabo, ndeni ndị kpere mma bụ church, ndeje muche chuku. Ubande pege biela na bana church, ndeje muche chuku. tai Ubande pege pere awaka nwe mmio ndeni pege pere mabo, ndeni pege pere uda awaka ndeni pege pere mabo, ndeni pege pere olekwuru olekwu ndeje church, ndeje muche chuku. Ubande pege anya machara ndị kpere church, ndeje muche chuku. Ubande pege pere Prọfesọ Patrick Obete Nwachukwu isokwa ndị kpere ekpere mpedo isokwa ndị kpere ekpere Venus ọ ga-agba bọọlụ Chukwu eke papa owerele isokwa ndị kpere ekpere Agnes Emeribe nwanyị ọmarị ma mejaga isokwa ndị kpere ekpere ụmụ owerele ọgbenna mara ekpere ụmụele enyi ya ọgbenna mara n'ozugbo ndị kpere ekpere iwu popu iwu bishọp daa anyị ma ndị kpere ekpere iwu katkisi iwu kristian mọdale anyị ma ndị kpere ekpere ma bụ ndeni pege pere mabo, ekwumisi awaka nwe mmiri ndeni pege pere mabo, ndeni pege ahụ bụ o jiri mee ndeje church, ndeje muche chuku. Ubande pege ihe mma bụ ndeje church, ndeje muche chuku. Ubande pege pere ihe o ndeni pege pere mabo, ndeni pege pere oti baba nne m pasifrel obi ndeni pege pere mabo, isokwa ndị kpere ekpere ma ndeni pege ọ garịrịla gị mma ndeje church, ndeje muche chuku. Ubande pege pere papa Bernard Amadi church, ndeje ọ ndị kpere ekpere ma bụ daa ubande pege pere enyi m ozugbo anya mara na ozugbo ndị kpere ekpere o werele ozugbo anya mara na ndị kpere ekpere ndị eje chọọchị na ndị eje mụche Chukwu ọsọ ndị kpere ekpere ndị eje chọọchị na ndị eje mụche Chukwu ọsọ ndị kpere ekpere ndeni pege pere mabo, ndeni pege pere olekwurole ndeni pege pere mabo, ejiji onye ndị eje garịla nụ ndeje church, ndeje muche ndị eje mụche Chineke ubande pege pere ndeje church, ndeje muche chuku. ije na mọni mas Pege pere aisha kile nwụda ọsọ ndị kara aka Chief Kelly Nwachukwu ọ na-akpọtụ na reality studio nke dị n'ala Owerri reality mma mma nwanne ayọn ya gachiela gị ala ha ji udo ọbụla nwanne ayọn anụchiri m onye anyị ndị mma na-ekwurela ọnụ anụchiri m onye anya n'elu ụwa ndị mma na-ekwurela ọnụ ụgwọ ka mma n'elu ụwa onye ụgwa nọ ntị ọma ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya anụchiri m onye anyị ndị mma na-ekwurela ọnụ anụchiri m onye anya n'elu ụwa ndị mma na-ekwurela ọnụ ụgwọ aka mma n'elu ụwa onye ụgwọ nọ ndị ọma ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya anụchiri m onye anya achị m ndị mma na-ekwurela ọnụ anụchiri m onye anya n'elu ụwa ndị mma na-ekwurela ọnụ ọrụ ụgwọ nụ ntị ọma n'elu ụwa Chineke na-anụ n'olu enyi m agbara ma nna ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya ebe Chineke kere ihe gafere owele anya kecha ndị ya mma n'elu ụwa dị n'anya ibiri ime ya na ndị mma na-eli ya ndị ja mmọnwụ ndị nshi ndị ja mmọnwụ ndị ashịrị ndị ja mmọnwụ ndị ụwa anya ụfarị mma obi ụfarị mma achị m ure arịkwa mma na ndị rịa mara mara
garịla gị mma Iron Sapinet ndị Iron. iro ga-atara ya ala Chineke nna ha weji ebe jidomara gị ndị asịkwa m n'ikebi ndị ogologo Anụchiri m onye anyị ndị mmadụ ekwurela ọnụ. Anụchiri m onye anya n'elu ụwa ndị mmadụ ekwurela ọnụ. Ụgwọ ka mma n'elu ụwa onye ụgwọ nọ ntị ọma. Ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya. onye sa ya nụga ya nụrụkwa iwu anyị nagide agbaghị agbaghị isi aghara gị ma bụ isi ahụ aja injinia imaduru lelelelele analụ Chief Linus Emesi amajami ụwa ejile ya gashiela gị ama weze eze nwe m anọchiri m onye anya ndị ka anyị ofe bụja ofe bede ha mere na egbe ọfọ agala m iji uwe ọ garịla gị mma ayọnụle igwe ọ garịla gị mma igwe gbajiri igwele okorobịa bụja ọchọ garịla gị mma barista Martin Ogbede Nwachukwu chekwa m ọ garịla gị mma ebe chi gị domara gị ị gara inye chi igboro doma gị enyi m ikebi ndị ogologo Anụchiri m onye anyị China ndị mmadụ ekwurela ọnụ. Anụchiri m onye anya n'elu ụwa ndị mmadụ ekwurela ọnụ. Ụgwọ ka mma n'elu ụwa onye ụgwọ nọ ntị ọma. Ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya. Chai Okola di butu kpọrọkpọrọ mpalama gị ayọ na isi elu ụda bụ enyi to Anụchiri m onye anyị kaida ndị mmadụ ekwurela ọnụ. Anụchiri m onye anya n'elu ụwa ndị mmadụ ekwurela ọnụ. Ụgwọ ka mma n'elu ụwa onye ụgwọ nọ ntị ọma. Ọ bịara ibu m n'elu ụwa ya jikwa aka bụrụ onwe ya. Fredi Chukwu anyị si ekele ndị ababa nna ndị enwe owere anyị ndị ejiche nje kịrịkịrị ya gashiela nnọdụ a asị mma jụọ Igwe onye ababa nna, asị mma jụọ igwe onye ababa nna, enyi m asị mma jụọ igwe onye ababa nna. anyị ewu ndị ababa nna ndị akpọrọ mpiri wee kọmanda na Dr. Safori na shi o ji awa kacha abụọ rụọ chifu mezuru ikele Igwe onye ababa nna, chifu Tony mezuru ike Nke nwụrụ anyị. sokwa ndị gara aga igwe onye ababa nna, adịdịrị mgbawa nọfụ ụra na ọ garịla gị mma igwe onye ababa nna, jude jogule igwe onye ababa nna, ese n'elu ego ese ọ garịla gị mma igwe onye ababa nna, ọsọ ndị gara aga chifu Endi Nwachukwu igwe onye ababa nna, ọchụ ọzọwa na ọfa afụfụ gị ndị ọ garịla gị mma igwe onye nwa ibi ababa ọfọ nna, to Simon le igwe onye ababa nwa nna, ofufe ịkara aka garịla gị mma o achị mgbe ekele gị igwe onye ababa nna, George Okorie nwoke ọma igwe ya onye ababa nna, onye si na Switzerland amanyi bulldog mgbe ekele gị igwe onye ababa nna, Titus Eboye igwe onye ababa taye nna, taye taye ọ garịla gị mma igwe onye ababa nna, Emeka ebo nwoke ọma ya ebe ọ garịla gị mma igwe onye ababa nna, kelechi emezi nne m le igwe onye ababa nna, Ikestuko Pọtpines nwoke ọma ọ garịla gọvanọ igwe onye ababa the nna, gọvanọ injinia Godi Edomobi igwe onye ababa nna, Honorable Max Kokwue igwe onye ababa nna, atị m ọ garịla gị mma o Ebe kue dike. ekelekwala m gị igwe onye ababa nna, osu nkwọ ọ garịla gị mma igwe onye ababa nna, nwoke ọgọ meji aga mba osu nkwachi m ekele gị igwe onye ababa nna, Prince Dr. Herbert Ugochukwu emesi m ekelekwa gị igwe onye ababa nna, Kinsile emesi nne m le igwe onye ababa nna, Director of Kings Nigeria Limited
ọ bụ ike ma ọ garịla gị mma iwe onye ababa matimo gogo nwa na-eri ihe onye ababa nna ọsigbo ndụ ọ garịla gị ọsigbo ndụ na Amerịka ya gachie nwoke ọmịka kwara ka isiri ike iwe onye ababa nna otu Mahamedile iwe onye ababa otu emesi nwoke ọma ekilekwala m gị iwe onye ababa nna ọ na-bụ chali eze kwem iwe onye ababa nna Baba Tunde Ikemba ịkakwara iwe onye ababa nna Chief Cletus Olewu iwe onye ababa nna izokwa ndị gara aga iwe onye ababa nna Emeka Chukwu ekele MD ọ garịla gị mma MD Kachestoki Abuja nwoke ọma ọ garịla gị mma iwe onye ababa nna Aike Chukwu eke nwoke ọma Chimekele gị iwe onye ababa nna anyị ụsọ ndị gara aga Proval iwe onye ababa nna igwe gbajiri igbele